Who am I? Olu nna nna m ka m jiri bịa ụwa m gee m ntị. O nwere ajụjụ m chọrọ ịjụ. Ọ bụrụ unu gee m ntị, ọ bụrụ na unu gee m ntị, unu ga-aghọta ihe unu ga-aza. Unu ga-aghọta ihe unu ga-aza. A na-agba aka ahụ nwata eze. A na-eji otu aka azọ nwa amadi. A na-eji otu aka ekechi ngwugwu. Ọ bụ onye na-ete egwu na-ekiri dị onwe ya. Ọkwa ndị be anyị kwuru na mmadụ ka mmadụ ji aba. Ọkwa anyụkọọ mamịrị ọ gbaa ụfụfụ. Ọkwa Igbo siri na ụmụnna bụ agha. O nwedịrị onye naanị ya na-ebi dị n'ụwa. Otu onye ya na-aza aha obodo niile. Ọ bụ naanị ogiri ka eji esipụta ofe. Ọ bụ ike nyụrụ ahụ na esi ahụ anyụrụ. Udo bụ ọrụ mmadụ niile. Onye chọọ n'udo ga-enyekwa nwanne ya udo. Udo na-emeta ụwa mma na mmadụ na-eto bụkwa n'udo. Ekele.